ga ya alọta otu ụbọchị aka ga-akpara gị gị ibe ka wolf gị ibe akwa n'olu dị gịnị ha ị ga-etikwa mmakwara gbadokwa anya naanị n'ime izu ụka abụọ gara aga ihe karịrị ndị Naijiria dị nde 2.6 2.6 million Nigerians debanyere aha maka mpempe ịtụ vootu bụ voter cards ka INEC kwuru ajụjụ wee bụrụ idebanye aha maka ịtụ vootu Anita idebanyela edebanyela m a na-eche echekwanụ ahụ m a good citizen ya wo ịdị njikere adị m njikere ana m eche echekwanụ ụmụnna ike gwọrọ wee bụrụ ya ka ọ dị Fubara ga-alọghachi n'abalị 18 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya anyị na ya ga-arụkọ dịka ji na mmanụ ka otu pati APC na steeti Rivers kwuru cheta na Fubara bụ onye otu pati PDP Anita Chidera Eze egbe na ọkụkọ ọ na-akpọ ụrị n'ebe kwanụ egbe ga-evuru ọkụkọ o egbe ọ ga-evukwara ọkụkọ Fubara na otu pati APC kedụkwana onye bụ egbe kedu onye bụ Uche ajụla m ajụjụ ahụ n'ụtụtụ a mana ihe m na-ekwu Fubara nnọọ na n'ịlọghachite n'ọdịnihu nnọọ ọ dị egwu anịyo amaghị m ezinụlọ di m si na ya pụta ka otu nwaanyị ọwa aha ya bụ Rihanat Abdulsalam bụ onye chọrọ ka ya na di ya gbaa alụkwaghịm gbara ụlọ ikpe o kwuola ya ọ ga-aka mma na o kwuru okwu n'oge ịghọtala ka hapụ isi ewo dikugburu kama kwugbukwara mana chere o nwere ihe m chọrọ ịghọta ebe a kedu ka nwaanyị ga-esi nọrọ ọ maghị ebe di ya si ọ maghị obodo di ya si ọ maghị ezinụlọ di ya si ya na di ya agakwa n'ihu lụọ dịka di na nwunye ihe ha na-agwa gị ụfọdụ ndị mmadụ na-ahụta ihe dị otu ahụ ọ dị na Uche n'ala anyị abụ Naijiria gịnị ka ị na-akọ cherekene mmadụ ga-aga lụọ di ọ maghị ebe di ya ahụ si ọ maghị ezinụlọ ya Uche ọ dị enwere nke na-eme ugbu a na nke na-eme ugbu a na na nwaanyị hụrụ di na siti lụọ ọ mụọrọla ya ụmụ atọ o mee ebe di ya ahụ ọ ma vileji di ya ahụ ọ ma obodo di ya ọ maghị onye nwe nna ya ọ maghị onye nwe nne ya ma ihe ọ na-apụtazi ugbu a na ọ lụrụ ghost bụ onye mmụọ ọ lụrụ mmụọ mere o ji wee dị mkpa gị na-atakwala shawama gị na-esogharịkwala Henry n'azụ na-esogharịkwala Pablo n'azụ marakwa ebe o si ama m na-aghọta marakwa ebe Pablo si ọ bụrụ onye ọgbakọ gawa ebe ahụ jee chọwa ezinụlọ ya na ọgbakọ ọ bụrụ onye Irete gawa ebe ahụ jee chọwa ezinụlọ ya na Irete ọ bụrụ onye ọha ji egbe ma gawa ebe ahụ jee chọwa ezinụlọ ya ma ị na-emekwala aka otu a na-esigharị shawama gị a na-egonye gị ice cream na-akpọ gị na-aga silima na-aga ebe dịgasị iche iche gbadokwa anya maka ị ga-ebe mma gbadokwa gịnị anya marakwa ebe di gị si mara nne ya mara nna ya mara ụmụnne ya mara obodo ya mara ikwu na ibe ya I love Henry I love him so much I love him so much who is Henry kedu ihe Henry na-arụ kedu obodo o si ọ dịkwa oke mkpa maka na ya bụ ihe dara somehow na nwaanyị ya na di ya bi amaghị obodo di ya mere gịnị si ihere atụghị ya emepe ọnụ na-agba ụlọ ikpe na ọ maghị ezinụlọ di ya si na ya mee gịnị pụta ikekwe ọ mụọrọla ya ụmụ ọ dị ego ike gọrọ ọ bụ mkpụgharị ka eji ere nwambe anaghị anọ otu ebe ekiri mmanwụ n'ihi ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch gezie ntị nwune ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbepịnwụrụ mmadụ 4 bụ ndị ganyere aka n'iji egbe ezu ohi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmanụ gaasị eji esi nri ji pasentị 44.5 44.5% ji gbagoo n'otu afọ ka ụlọ ọrụ na-ahụ maka ngụkọ bụ MBS kwuru ikpe ekpere ya mmadụ
mmadụ 13 ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ awụchala n'ebe ndị Super Eagles na a na-enwe ọzụzụ maka ntozu oke amamaka iko mba ụwa bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Abịa apụtala kwuo na ha na-eme onye uwe ojii ahụ esetere n'ihe onyonyo vidio dịka ọ na-achọ ịnaka azụ nnyocha. Atiku akụsuola ọchịchị etiti dịka ndị ọkpa egbe bandit chụpụrụ ndị bi n'otu obodo na steeti Kwara bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ikpe ekpere ya maka iyi ọha egwu ọchịchị etiti nwere ike ịchọ ka akpọlata Simon ịkpa n'ala anyị bụ Naịjirịa ma ọ nọchaa afọ 6 n'ụlọ mkpọrọ dị na mba Finland. Ọ dị egwu ike gwọrọ nke a ga-akpọlata ya ugbu a kpeekwa ikpe ketekete kpọkpọ ya nọ afọ 10 aka jichie aka nọ na-ekpe ikpe hụrụ anụ ka mba Finland si kpee ikpe ha ozugbo tụọ onye a na-atụ mkpọrọ gịnị mkpọrọ without ịbịa delay your justice. mana abịa n'obodo anyị abụ Naịjirịa ị ga-agakọta ikpe anyị atọ nụọ gị onye ahụ na-ala ụwa. Ọ dị egwu ka ọ dị ndị uwe ojii steeti Abịa apụtala kwuo na ha na-eme onye uwe ojii ahụ esetere n'ihe onyonyo vidio dịka ọ na-achọ ịna aka azụ nnyocha aka nọ na-eme ya gịnị nnyocha. Aka na-eme ya nnyocha uche ike gwọrọ evidence nọkwa mana aka na-emekwa ya nnyocha. Ọ dị egwu ndị uwe ojii steeti Anambra gaala ha aka ka egbepe nwụrụ mmadụ 4 bụ ndị ganyere aka n'iji egbe ezu ohi apịnwụrụ na mmadụ 4 pịrịkọtọm chọmchọm. Otu a ka nsi imi dowa ndị na-akpọ gịnị anwụrụ maka na aghọtaghị ka mmadụ ga-esi nọrọ ihe ichetara n'echiche abụrụ ibu egbe eme gịnị ezu ohi na-anara ndị mmadụ nke ha ji obi aka gị obi agbapịa gị people gay mind mana dịka m si kwuo ya na mbụ otu ụbọchị mmụọ nke ga-aga ahịa ọ gaghị alọta. Ka ọ dị lee anyị na akwụkwọ akụkọ dị sitesiman gee ntị aṅụrụ m iyi ịrụ ọrụ ndị Naịjirịa niile ọrụ ọ bụghị ịrụ ọrụ mpaghara ụfọdụ dị na Naịjirịa ọrụ ka Tinubu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman na ya bụ otu akụkọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ule WAEC adịla njikere ịmalite ijicha igwe kọmputa ele ule n'afọ 2026 na-abịa abịa. Mba Burkina Faso emeela nwoke idina nwoke ka ọ bụrụ agba omekome ma nọbata ka nwoke ọbụla ejidere kpara agba dị otu a na mba ahụ gaa mkpọrọ ma ọ bụ kpụọ nha bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akụkọ akụkọ dị sitesiman na ya bụ otu akụkọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe ọ masịrị Trump ya mee ọnọdụ akụnụba Naịjirịa kụchim ka onye isi ala Tinubu toro n'ọnụ. Ọ dị egwu onye isi ala biko ọnụ gị adịla aka ọnụ gị adịla ogologo ebe Trump dị biko anyị ma nwoke a ọlụ gị adịla aka ebe ọ dị. Ọ dị egwu Anita Chidera Eze gee ntị otu ule WAEC adịla njikere ịmalite ijicha igwe kọmputa ele ule WAEC n'afọ 2026 na-abịa abịa. WAEC ọ ga-emenwu ihe a? Onye kwuru datin uche onye kwuru datin ọ dị egwu na netwọk a na-enye nsogbu. Ime ihe mere njiju ajụjụ a gezie ntị ị gaa n'ọtụtụ ime obodo dịgasị iche iche netwọk adịghị. O nwere obodo ebe ndị ị ga-aga ị gaghị eme kọl tutu ruo mgbe i si n'obodo ahụ mee gịnị pụọ. Eziokwu enwekwara WAEC centers gịnị ebe ahụ amami na-aghọta ọbụla dị n'isi steeti ime anyị na Owerri anyị na o nwere mgbe ị ga-anọgode netwọk apụọ dịka nke mere n'ụbọchị ụnyaahụ netwọk eme gịnị apụọ. WAEC ha ga-emenwu ihe a ha ga-ejinwu igwe kọmputa ele ule WAEC ka ha nwee ike ka enwe ike tigo ụmụaka mmadụ na-agbagharị ya. okwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya ị ga-agbalị soro anyị tinye ọnụ na gịnị okwu a gaa na Facebook anyị
gaa ebe ahụ zibatara anyị ozi nyekena anyị ọsịsa otu ule WAEC ha ga-ejinwu igwe kọmputa ele ule WAEC. anyị achọghị ikpe ịbịa n'ụwa ihe anyị nụrụ na nke JAMB ka a gbakwara nnụnụ nne ya eme gịnị efe ka e nwekwara glitch onye otu ule JAMB ebewa aka igwe kọmputa nyụrụ anyụ igwe kọmputa nyụkwara emekwara nke a ya ebewa aka si blame ọmụ Naijiria ihe ịma na ị gaghị emenwu anwakwala anwa mee gịnị mee ya amakwala anwa bido ya ọ dị egwu ka ọ dị mba Burkina Faso eme na nwoke idina nwoke ka ọ bụrụ agba omekome nke na onye ọbụla ejidere ọ ga-ata ahụhụ gbam uche kedu ihe nwoke na-achọ n'ahụ nwoke ibe ya gịnị ndị mmadụ na-emekwa arụ elecha nnọọ otu a na uche nọ na uche eleghị ị ga na-achọ n'ahụ jụọ ọnụnụ m eleghị ị ga na-achọ n'ahụ mafọ nwoke nwere ọkpụ aka nwaazị ọnụ nwaazị obi kedu ihe ga-ogbogbo imi chai ilecha nwaanyị egbegbere ọnụ ya na-eji oji ahụ agbasi ike dịchim kedu ihe ga-amotiveti nwoke mmadụ ile nwoke ibe ya na-edina ọtụtụ n'ime ha juru n'Owerri ebe a ha juru na steeti Imo ndị dimkpa mmadụ na-ezuzugharị na-akpa agwa ka nwaanyị na-akpa ọkpụkpụ agaghị esi ya ike inwe ike hụ dimkpa ya azụsi ụkwụ ike n'ala zụọ okpo timtim ọya na-aga ka nwaanyị na-esheki ukwu. Shame unto you, shame upon you. Ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ isiokwu agbadoro okpo n'okwu a otu ule JAMB kwuru na ha ga-amalite iji igwe kọmputa ele ule WAEC ọwụ otu ule JAMB na ha ga-amalite iji igwe kọmputa ele ule WAEC n'afọ 2026 na-abịa abịa n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ eme na ngagharị Echo FM. Jesus bịara n'ụwa nwa
na-agakwa ma na-agarubeghị ebe a na-aga ije kabakwa ọgịga ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị aga n'ihu ilebanye anya bụ isiokwu nke ụtụtụ taa biko gerenụ ọkwa dị oke mkpa. Otu ama dịka Electronic Technicians Association Imo State ma ọ bụkwanụ ET ka ọ dị n'ụtụtụ a anyị ga-elebanye anya bụ okwu a otu ule WAEC kwuru hụrụ n'afọ 2026 na-abịa abịa na ihe a ga-eji chele ule WAEC ga-abụ igwe kọmputa na ghọta na onwezi ihe ga-adị ka pen na pepa si werekwa pen were mkpịsị odee were akpụkpọ jidewa WAEC no na ha ga-eswitch over to gịnị kọmputa wee bụrụ ya anyị wee na-ajụ gị n'ụtụtụ a si gee ntị otu ule WAEC ha ga-emenwu ihe a WAEC go fit do ha ga-emenwu ya ha ga-ejinwu igwe kọmputa ele gịnị ule WAEC ka ọ ga-adịkwa ka nke jambụ lere bịa na-arịọ ndị Naijiria apology na-asị ndị Naijiria biko nagide uche jenu ga-anyụ a ga-elekọta ya sị genu na jen nyụrụ anyụ asị na kọmputa na ọ nyụọla ụmụaka mmadụ agbara aka ịma anị ebe my concern kacha dị bụ n'ime ime obodo ebe otu ule WAEC nwere centers ọtụtụ ime obodo ndị a netwọk adịghị na ya o nwere ọtụtụ ime obodo ị ga-aga ka e were steeti Imo maatụ ị ga-aga na steeti Imo ha ị gaghị eme call you don't dare ị gaghị apịdị phone ebe ahụ no matter network ọ sọrọ gị izuwa ihe ọ sọkwara gị jee chọọ netwọk sim card sọrọ no you can't make call ebe ahụ tuturuo mgbe ị pụtakwara ebe mepetụrụ emepe ajụjụ wee bụrụ kedu ka WAEC ga-esi ekopụ gịnị ebe ndị a uche ntaramahụhụ ka ha chọrọ inye ụmụaka ahụ ha chọrọ inye ha ntaramahụhụ mgbe ọbụla WAEC eburu ọzọ pụta everyday WAEC a na-akọ naanị akụkọ legode massive failure anyị hụrụ n'otu na jambụ elere n'afọ a ma WAEC ha ochi m ọ dị ego WAEC ọ ga-emenwu ihe a ị nwere ọtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 ma ọ bụkwanụ 07074541014 ma ọ bụ gị gaa na Facebook anyị garuo na Facebook ị ga-agbalị taịpụọ Eko FM klikie ya ma nwee ike kiriwe anyị live ebe ahụ nwee ike zibata ozi gị gwakene anyị ihe ị chere gbasara ya bụ isiokwu a anyị ji n'aka n'ụtụtụ a orejigo nwune ịbọọlachi ye ịbọọlachi uche ụtụtụ ọma aha m wụ Felix Nwozuzu Felix esomụmahị mbiri na-akpọ ịhụ na ihe a onye isi ndị WAEC na-ekwu na ha ga-eji kọmputa ele ule n'afọ 2026 nke mere eme kwa ọ bịara akwa ọ gakwa ebe akwa ọzọ advice m na-enye ya chọọ ha nki juru eju fee n'akpa oge jikwa ebe akwa arịrịọ ọ ga-arịọkwa anyị agakwa anabata ya so ọ ka mmadụ na ha gbatịrị nyekwu afọ 3 ma 4 tupu asị ha enwewe mkpebi iji
kọmputa ele ule emechakwa ugbo ha blame oil glitches anyị achọghịkwa ịnụ glitches a na-ekwu okwu ya anyị achọghị ịnụ ya so ka ọ hapụ ụmụaka ka ha lee exam otu ha kwesịrị and then he put in place every necessary things in the next 3-4 years so that by that time ha adịgo na njikere onwe ihe ga-adị ka technical glitches otu a ka aha m Felix esumụmahi mbiri kpọọ ya gaziere gị nọ Felix ka ọ dị n'ụtụtụ a na Facebook anyị n'ozi nke a si n'aka Chinwendu Francis ka ọsọ ụtụtụ ọma my good people of Eko FM na nke agaghị adị possible ahụna m nke gị Angel Vidente ọkwa ya ọ si no na ọ dịghị gịnị mma ọ dị egwu ịbọọla chi ya odogwu na redio nwoke agụ ya gaziere gị nọ odogwu ya rere gị na mma anyị bebi ndewo ụtụtụ ọma ya dịkwara gị na mma dịkwara gị onye gị na-ekwu n'ụbọchị taa nwoke agụ na redio ya gaziere gị nwoke agụ otu ule WAEC ka ọ ga-emenwu ihe a nwoke ọma gwa gị eziokwu agaghị emenwu ya bọtụ ndị na-aga emenwu ya wụ ụmụaka bụ ndị na-aga eme ekisi ya ịba fudele ule ahụ because of Nigeria erube na steji ahụ ile ya ihe dolite wụ ha bido kuchime na ụmụaka ndị ahụ ha bido kuchime ụmụaka ihe gbasara iji kọmputa ele ule ha bido kuchi ụmụaka ihe gbasara iji kọmputa ele ule because Nigeria ịga saịdị ọhaji ịga saịdị Ikeduru enwebe ndị savisi na-anụ enwere ndị savisi na-anụ so ndị na-ebe ahụ agaghị ejigị na-ele ya biko ana m arịọ ha n'ụbọchị taa ha hapụgodi ụmụaka jigodi ka ha ji leme ma ha hachicha onwe ha very very well ọhịa esemokwu ọkụ na-ere one of Ikeduru ndewo ya gaziere gị nọ ọkụ na-ere na Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Chris Ogbonna JP o si Church of Presentation dị n'Ụmụgomazi bata ozi ya ọsọ uche na nchịkọta ha na otu ule WAEC agaghị ejinwu kọmputa ele ule a maka na a na-enwe netwọk problem n'obodo a na ha chọtara ịbịa kọọsụ ọrụ ụmụaka wahala na ha drop that useless idea ọ dị egwu ahụna m nke gị Geoffrey Ohiri oke ọdadijosi ọgbakọ ọ sị WAEC ha ga-akụkwa afọ n'ala ha kwụsị dị na-ekele mo capacity ọkacha n'ime ime obodo ndị a na a ga-enwekwa another technical glitch bụkwa nke ga-akpa ndị nne na nna aka ọjọọ ọ sị ndị nne na nna dịnụ njikere ụmụ ụnụ ịda ule a ọ dị egwu ịbọọla chi ya nwa gara mma ezigiri ọfụma otu a ka ọ dị gbapụ ya ọsị nọ ekelekwe nwa adagịla n'ebe a ụtụtụ ọma Alex HMMC Road akpọga this morning ndewo gbapụ ya ọsị nọ Alex ịma enweghala polisi a ga-ewepụta nke ama na oge hefe bụ masis ha na-eme meeting a ga-eme possible ka eme implement immediately but ọrụ nke ga-eme ka onwe ike metụta masis nweta ha directly ga-enwe impact a ga-edile again even it will never come ọ ihe a jiri isi anyị dọrọ na Nigeria na anyị nọ n'ya so why will the WAEC now want to come and bring this kind of idea now whereby ụmụaka ndị some of them are not computer literate agaghị eme ka etere n'ọha agaghị eme ka enwe ike nwee stable internet agaghị ahaji ihe ahaji ajọs bugidekwa abịa ugbu a na-enwe massive failure enweta aja anyị atịta even ma WAEC ọwụ ma ndị ga-ede ele enwe ihe aja anyị atịta because of plan ihe plan olee otu na-esi adị ha hụrụ ime implement nonsense every time ihe mere Nigeria eme ka m chere ije m let them plan ahead of this thing and let's get it right first. It's not now. Maybe they should be talking about 2030 something. And I call now 2026. I get how is it possible? Thank you there, because ya gaziere gị ezigbo chọọ na Facebook anyị gee ntị geziekwa ntị ya bụrụ na ị na-akpọ ndị ọzọ anaghị ekwe ka itinye ọnụ n'okwu nke bụ eziokwu bụ na ekwentị anyị na-enwe wamwam ị ga-agbalị gaa na Facebook anyị soro ibe gị mee gịnị zibata ozi ị garuo Facebook taịpụọ Eko FM klikie maka iriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi gịnị ka ị chere gbasara idea otu ule WAEC wepụtara na ha chọrọ ijizi igwe kọmputa na-ele ule WAEC ha ga-amalite ya n'afọ 2026 na-abịa abịa
anyị wee na-ajụ gị sị otu ule WAEC ha ga-emenwu ihe a ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Feechukwu Goswi lọsọ ụtụtụ ọma uche n'ọnwa Welcome Development mana mbụ na mbụ ha bụ ụzọ hazie ihe niile tupu ha eme gịnị ha amalite ya maka na ọtụtụ ụlọ akwụkwọ e nwere n'ala anyị a enweghị ngwa ihe ndị a ga-eji eme nka uche omedi na okwu a o kwuru ọkwa ya nọ maka na ngwalenu ụfọdụ ụlọ akwụkwọ enwere ụfọdụ ụlọ akwụkwọ gọọmenti nwe akwụkwọ ha wụ ndị ahụ ga-esokwa gaa lee ule WAEC ahụ ụlọ akwụkwọ na-eyi mmiri ụlọ akwụkwọ ọkụ na-adị ekwesịrị iji ugbu a na ọ na ha chọrọ ịmalite ihe ekwesịrị iji ugbu a na haziwe ihe kụziwere ụmụaka kọmputa maka ụfọdụ ndị mmadụ amaghị ha ụfọdụ ndị mmadụ amadị otu esi ebutu kọmputa ụfọdụ amaghị arụ ebe a na ha lewe anya enwe onye ga-akụziri ha ọba uru ọ dị egwu na ya bụ Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Ompadek Chidozie Nwosu o si ụmụ ọkanne dị na kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi ya ọsọ bụ the most peaceful community e nwere na steeti Imo ọ sị ị hụrụ nke a ha ọdịdọ na rival na ọ ga-ebutekwa oke ọdịda ụmụaka na ya bụ ule maka na ọtụtụ ụlọ akwụkwọ sekọndịrị enwere n'ala anyị a ọkacha n'ebe obodo mepere n'ime ime obodo na ha enweghị ngwa ihe ndị a ga-eji wee hụ na nke a nwere gịnị isi ọ sị na ọ resti alaka isi ya gaziere gị nọ ịbọọla chi ya ịbọọla chi uche ịbọọla ka nwunye nta ụtụtụ ọma achị m Mr. Donatus Iwo echi m ohu ka ọha ji afọgaghị Donatus Igbu ọha otu ule WAEC ha ga-emenwu ihe a agaghị emewu ya ana mgba nọ n'ọchị zụọ nwa m kọmputa kọmputa 6 months before ya amụta ya agaghị emefu ya ụmụaka agakwa na amụtafi ugbu a ha kasụrụ ọka ahụ uche ele oke fụtarakwa n'ihe adị m nnọọ mma nwoke ọma ya gaziere gị nọ otu osimiri gị ndewo ya gazie webere ya ogene mgbe anyị ji achụ oro mgbe Uchenna Clever na-ada ka ọkụ mgbe nwoke wụla hot anị ya otu a ka anyị na-ejide mmanya anyị na-efe ya otu a gbama otuko gbama gị na otu ọmalịcha sisi ọgwọ gị na ya ewele ya ebe a ga-eṅụbiritụ mmanya unu eshi ekiri ya igwe ogene ụwa wee otu mbịa nwune ị ga-ahụ gị ifufe isi otu a ma ọ baa gị n'ome ya gị yọọ isi gị ha amamina nwata oge mgbe anyị na-achọ ọkọ mgbe nwaanyị ọbụla anyị hụrụ mgbe ahụ baby I love you say your own wo ya say I love me too gị si oh yeah you know na Facebook anyị n'ozi nke si n'aka Peter Amuchie ọsọ Uchenna biko na nkara obi maka ọnwụ nna m na otu aka nke ahụ kwa nwanne ya bụ Kenis Amuchie ọ nwekwara otu ụbọchị ahụ biko kara obi nụ Peter Amuchie ọ dị egwu ịbọọla chie abọọla m Uchenna Clever ọnụ a nwa gara ma zuziri nke ọma ya gaziere gị nọ elebe nwunye gị nọ kemgbe shanu ga-ahụ m olu ya wo Clara awụchabeghị Anita praise God ka ị mere ọ dị mma ụtụtụ ọma praise God thank you gaa n'ihu praise God ngwa gaa n'ihu gaa n'ihu ihe na-eme n'obodo anyị a nchọpụtara ha na-eme things emulate from other countries without knowing that na those countries ha na-eme emulate kwadoziri onwe ha ọfụma abịa n'obodo anyị elee steeti a ga-akpọpụta na Nigeria today m ga-ekwusi na netwọk obodo anyị dị stable but ya wụrụ na these civilized countries ha na-eme emulate I don't think that they na-enwe network failures ebe ahụ and ụmụaka ha ga-elid iji igwe kọmputa ule how many of them gara practice of how to handle that computer ka ọwụ mgbe ọbụla elecha ule anyị abịa na-anụ na number of people nrịkpa felụrụ ule ahụ ọ dị mma ọ kakwa maka ha hapụ ụmụaka
ka ha werekwa ka ha na-eji ele lewe before ka ọ ghara ịwụ at the end asị na anyị ma anyị aghaghị ike ige igwe kọmputa n'ule ụmụaka ndị a. Biko ndị ọ nọ n'aka na-ejie ya ọfụma ka ọ ghara iweta ọdachi n'ebe ụmụaka nọ n'ọbịanihu. Ya gazie. Ndewo, ya gaziere gị nọ na Facebook anyị. N'ozi nke a si n'aka Joy Ijeọma ọsọ ụtụtụ ọma my lovely people na ọ naghị akwado nke a maka gịnị ọ gaghị enwe isi. Ahụla m nke gị Sam Lovsin ose Uche na Aneta na ọ na-ekele na Uche na ọ na-ahụ na ndị a chọrọ ịbịa lee ụmụ akwụkwọ anyị taa ha ahụhụ maka na nke a agaghị enwe isi. Na Beside kedu ụlọ akwụkwọ nwere kọmputa na ọ gaghị awa ọkọ. Ọ dị ego ụmụnna ike gwọrọ ịbọọla chi ye. Ụtụtụ ọma welitecha olu gị elu nụ nwaanyị ọma. Ọtụtụ ọma aha m isi Uche. Uche gaa n'ihu. Uche nke nwaanyị. Exam ahụ a ga-enwekwa isi onye ka ahụ ọwụ ihe dabara adaba because netwọk a ga-ekpe atọ. Some government school na-akụziri ha kọmputa. Private school na-akụziri ha kọmputa. Biko onye nwetara atụmatụ a ekwukwele ihe ekwukwele ekwu biko ka ha ji eri ego ndị Naịjirịa. Udo dịrị nụ. Ndewo ya gaziere gị nọ. Gawa na Facebook anyị soro ibe gị zibata ozi ma ọ bụrụ na ị na-akpọ ndị ọzọ anaghị ekwe gị. N'anya bụ Facebook anyị n'ozi nke a si n'aka ka o si Sochukwu Collins ọ sị ha dị kọpị ha ma na-ejighụ ya well. Ụmụ akwụkwọ lechara ule n'abalị last WAEC elere ele na jamba a na-anụ glitch asịkwala glitch asị n'ihe a WAEC na-ekwu ọ gaghị enwe isi. Na kedu ụdị ụlọ akwụkwọ ndị nwere kọmputa ụfọdụ ndị nkụzi ha amaghị ka esi agbanye kọmputa ọ sị ha gbara akpa ọgwụ ha ṅụọ. Anita o nwere ndị nkụzi na-amaghị ka esi agbanye kọmputa. Mana eziokwu Uche e nwere ụfọdụ ndị nkụzi na-amadị ihe ekwe na-akọ. Eziokwu ka m na-agwa gị. Ọ bụzi na ụmụ akwụkwọ ga-abịazi jirizie kọmputa lewazi ule. Ịhụla na ihe ha na-ekwu okwu ya ụmụaka ịkụziri ndị nkụzi ụfọdụ ndị nkụzi na-akụziri ha ama kọmputa. Ụmụ akwụkwọ ha ama kọmputa ha chọrọ iji ọsọ nnọọ lee ụmụaka kpọla ha azụ. Ọ dị egbo. Na ya bụ Facebook anyị n'ozi nke a si n'aka Chibuike Austin ọ sị gọọmenti ha biko mezie obodo anyị a tupu ha yuzuwa kọmputa. Ọ dị egbo. Ahụla m nke gị Chidera Jennifer ọ sị nke adabaghị adaba ma otu ịbọọla chi ye. Uche Nwagọdụ. Onye eze ya gaziere gị nọ. Ya gaziere gị Anita nwaanyị ọma ndewo. Ụtụtụ ọma. King David nọ ụmụ ọnya hụrụ. Uche Nwagọdụ. Mmadụ agaghị enye ihe n'onwe ya. Mmadụ enweghị ike inye ihe n'onwe ya. WAEC na ndị otu ha enweghị kọmputa so ha agaghị enyenwu kọmputa. Onye nkụzi ị ga-eji kọmputa elele nwa ya nlele. Onye nkụzi ahụ ọ maka kọmputa. Netwọk ọnụkwa ebe a na-akụzi ịbịa n'obodo anyị ugbu a ka ihe mmiri awas ka ọkụ na-adị. Elekwere skuulu nwee kọmputa na-akụziri ụmụaka ọ bụrụ na ha chọrọ ime ihe dị otu a ndụmọdụ ebe ha nọ ha sicha ugbu a kwuo si the next 6 years na ha ga-ebido ji kọmputa lelele mana ndị nọ na JS3 na before 3 years ha ga-eru ya ha amụta kọmputa. Otu ị ga-esi nwata na-ahụbeghị kọmputa ọ maghị ka esi agbaga kọmputa on. Ụfọdụ n'ime ha amaghị otu esi apụlọg ya n'ọkụ. Disi ya bịa jee kọmputa ahụ lele. Treatment na ha chọrọ ka ha kwatụsi ụmụaka ha. Mebi ihe tournament ha ga-eji kwatụsi ya ụmụaka ka ha ghara ịpasị exam ka ha ga-eji eme introduce kọmputa. Ka David nọrọ masị na ọgaziri ọ bụ na ha chọrọ ndụmọdụ ha abịa ka m nye ha ndụmọdụ ihe ha ga-eme. Ya gaziere gị onye eze na Facebook anyị. N'ozi nke a si n'aka nwa na-agba ihu Davis Nnaemeka ọ sị ha biko dozike na netwọk dị na Naịjirịa tupu ha ekwuwe okwu a ga-ejikwa kọmputa ele agaghị eji kọmputa ele maka na ụmụaka ka hapụ ịbịa stres ụmụaka ndị a n'ọnọdụ na ha na-ele ule. Ọ dị egwu. Anyị ahụ na nke gị n'ụtụtụ a iwu ji Chimezie isi nyishi Ikeduru zibata ozi gị isi Uche na Anita ụtụtụ ọma na Uche na AJUJU dey do us for this country. Ọwa ajụjụ ka ọ na-ajụ na onye dị ga-eprovide kọmputa desktop kọmputa maka ule WAEC na-abịa n'obodo ya bụ Inyishi Ikeduru onwe ihe dịka netwọk
na ihe a bụ ụzọ a chọrọ iji amịgbu ndị nne na nna na ọ gaghịkwa atọ ọchị tinye ha na mgbagharị ya. ọ dị egwu. ị bọọla chi? Abọọla m chi. Uchenna Clever ọnụ a nwagra m ya zụziri nke ọma. Udo dịkwara gị. Dịkwara gị nọ nwoke ọma. Anita ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Abụ m Dr. Prince ISIOKWU Igbo ndụ 1. Etimolu Igbo na-akpọ. Biko Uchenna my brother gee ntị. Ihe gbasara ihe a na-akọ na they have gotten all wrong. Why? Because ị hụrụ ọhụrụ obodo oyibo before ụmụaka a na-amalite iji kọmputa ele WAEC, a na-amalite ya kindergarten kụziwere ha. Ha na-agbagoza the age primary ọfụma. Ihe ịfụrụ ndị a na-akọ ihe a na let me tell you, ya adịna gị surprise. Ụmụazị ndị a ga-eledo WAEC ịma na enwe ndị ga-agbagota up to 16, 17 kwa ya. Ị ga-anụkwa one day na ụmụaka a sị na a ga-eji kọmputa ele WAEC a na ọ wụzi na ha ga-eweta NIN then na a ga-erejista nke a na nke ọzọ before eme ya approve nwanne ọ bazie n'ihe gbasara politiks ya akwazie ma eji chọọ ịtụ vootu. Sọnsọ ihe ha kwesịrị ime bụ the Minister for Education kwesịrị ịkpọ this board of this WAEC a sitting meeting. Ajụọ ha ka ha si hazie onwe ha iji mepụta this thing to come to reality. Ka ọ hapụ ịwụ n'ọwụ onye pụta ọkọ ka o siri sọ ya. Ọ wụzie na Nigeria wee place na-enweghị a stable topic or whatever. The situation awụ ihe ha ga-enwe ike imenwu. Let them rethink very well. And the Minister for Education should ask question about this. Ka ọ hapụ ịwụ n'ọha nwa ka a na-eblem at the end of everything. Udo dịkwara ụnaka bụ Dr. Prince ISIOKWU Igbo ndụ. Ndewo ya gaziere gị nọ Dr. Prince. Uche onye adịghị ya njọ. Uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m maka gịnị ana m anya aja arụ. A na ịmakwa na ana m anya aja arụ. Ịkwana m aka before. Kwagode m aka mee ka ịkwara m aka. Ị gaghị akwanwu m. Ị gaghị akwụkwa m defender eji m agba 5 na village m. Central Defender ka m wụọ. Gịnị mere ị nka esi ọbụla asị ndị Eko FM na ọda radio stations ga-agba bọọlụ. Ha ga-ahụ n'onwe ana m edefend bad kpọm Saliba ka m wụọ na defense taa eji agba ya onye ọcha. Ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka mma emere nene o si ahịa Rochas zibata ozi ya. Ọ sị na o cheghị na ọ ga-ekwe omume n'ihi na ụfọdụ ụlọ akwụkwọ dị n'ime ime obodo anaghị akụzi kọmputa tinyere netwọk adịghị mma n'ime ime obodo na nke a nwere ike ịkpata ọdịda ụmụ akwụkwọ ma ọ bụ mee ka ihe ka ọtụtụ ụmụ akwụkwọ agaghị enwe ohere lee ya bụ ule. Ya gaziere gị nọ ahụna m nke gị ezigbote ọyị m kedu ebe aha gị ahụ gara Ekemini Nse ọsọ Uche na anị bebi ụtụtụ ọma na nke agaghị ọwụ an unrealistic vision. Ọkwa ị na-aghọta ọ sị ha biko chee echiche ugbo abụọ. Anyị agwana nke gị n'ụtụtụ a Lovet Chinonso asụ ha biko ha kwụsị ịhụrụ idea ha fanyụọ ya maka na ọ gaghị enwe isi. Ọ sị thank you na enwe a nice day. Anyị ahụ na nke gị Gabo Udezi ọkwa ya ise ihe a otu ule WAEC na-ekwu na ọ gaghị enwe isi na enweghị otu mkpụrụ ntụkwasị obi n'ebe ha dị. Otu oku naanị ka anyị chịkọlata ya. Ị bọọla chi ye. Ụtụtụ ọma gbapụ ya ọsọ ịnụ ewu nke akụchapụla ọ n'ebe ahụ. Uche, good morning. Ụtụtụ ọma gbapụ ya ọsọ. Ọ na-abọọla chi. Ọ bụ Maazị Iroha Edwin esi m Mbaise Road na-akpọ. Ihe a WAEC na-ekwu ihe a ha na-atụ atụmatụ ya. Mgbe ụfọdụ nwere atụmatụ gọọmenti nakwa ndị ha na-asachi ha na-ewepụta mgbe ụfọdụ ga-ejiwa olee ihe ha bụ n'obi nakwa ihe ha chọrọ ime achieve at the end of the day. Mgbe gọọmenti bịara ndị a na-akpọ road safety ha sị gị lekwa ego ole ha na-akpatara gọọmenti maọbụ ego ole ha na-atụ anya ịkpatara gọọmenti
ịjụwazie ọ bụ ego ka ha na-achọ ịkpata ka ọ ka the road dị safe for people. Ma ụfọdụ lekwe ihe a WAEC na-eme onye a ha na-akwado. Ana m ahụta ya na ọ bụkwa ụzọ onye ahụ họpụtara dịka Minister of Education ga-ejikwa enye akaụntụ lekwe ego ole ọ kpatara gọọmenti as the director of WAEC. Because mgbe ụfọdụ a ga-eme nke ọ bụrụ na ọtụtụ ụmụ akwụkwọ daa WAEC afọ ọzọ ha ga-elegharịkwa adakwa ọzọ ha ga-elegharịkwa otu a ka ọ ga na-adị a na-asị gị n'afọ a lekwa ego ole ha mere budget lekwa ego ole ha kpatara gọọmenti ya wụrụ ihe a na-asị alagharị mma uru ndị nze ndewo ajụjụ ka anyị mara ihe ha bụ n'obi ndewo Edwin Esimbise Road na-akpọ ya gaziere gị nọ Edwin onye ọma koodu Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm na nnọkọ anyị na gị na nke ụtụtụ taa maka na oge anyị akụrụla ọnụ a na-ebebi ya ọkwa anyị ga-awụcha ma ọkụ elekere 5 nke mgbede maka ihe omume anyị bụ aka aja aja bụ ihe omume ahụ anyị na-anọ na-ekwu ya ha na onye na-arụ ya agaghị eri na onye rụọ ya erie n'ihi ya chebiri anyị dị njikere kedu maka gị nwa o wee bụrụ ya onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa na Owere nchi n'ụtụtụ taa ndị ụnụ nụrụ olu ha bụ mma na onwe m Uchenna Clever ọnụ ha nakwa Anita Chidera Eze anyị wee na-asị ka ụtụtụ taa bụ Wednesday Orie gaa n'ihu na-amara gị ma ndewo Echo FM 100.7 the fresh Echo news FM. people. Ọ dị mma